Onora wiko mambulibo dikan. Mona tuzu batozu noge elugo. Ogene ka ije sonu. Egwa mago mokaro binagu. Ajiro ediko nge bagote aki kolia obonga. Ajira alusi lile bunarutago kwanolu. Abure n'obonga diko nge kpọrọ mmanwụ ka ntieli egwu ọgbago dike alụsị nwelu ugwu n'ebe niile obute dike omeli ndị ugwu ejana mee mana chadi n'izu dike n'ihe na-ekerere ime odogwu chukwu oke mo diko nge gbagote na anụm n'ọgba egwu onu ụmụ okwa n'onu mmanwụ tikpọ ogene ndị Anambra Onora wiko mambulibo dikan Okoria nke mozi amụgwara mụbụ mmanwụ ka ngwọrọ ihe egwu na ka nnukwu okorobịa ajụ olili nnukwu okorobịa itieli ya egwu ọ dị n'aba ugo gbuzo na anamụ ka izi n'ọma mbala ndị etu uke na-adị n'okwu na aba anyị Onora wiko mambulibo dikan obodo ikpe etu ka egwu anyị na-akpọ ọka okorobịa ọka alụsị mmụ eze mụrụ dike n'abụ etu ka mapụ lapụ nọ arụ mara nwere ebe emegwu ma obodo ikpe etu ka kpọrọ enwe egwu ka ntieli egwu ya na ndị otu ya onye ka na-ekwu ogwe eze mmanụ eme nwanne na dị nwobi eze si na chi odogwu si n'ime amụdọra bịa onye eje obodo na nam eze gwa obodo Igbo okpotokpo nwa ụgbọelu karike si je ụgbọelu karike si nata okporo ụzọ berubere ihe isi oruze mbọsi chedu ụdọ mụchọla anyị bụ mmanwụ abechojene nwa mmanụ eme nwanne nna dị obi eze si na chi na o mere anya ọfụma dịka iji kwuru okwu onu ụmụ okwa n'onu mmanwụ mee mana ọkọbịa na m etiegolo ya arụ ma chututu behoru eze nwa mmanụ eme na o mere anya ọfụma na anya bịagwuru wee tieli ya egwu mbọsị ahụ na chedu ụdọmụ n'ọnya chọrọ mụbụ mmanwụ nnadị dọmụ n'ọnya mụrụ oke nwa chidu so na nnukwu mmanwụ ọ bụ ndị obodo Igbo mee mana edukotike dike ejego mgba onu ụmụ okwa n'onu mmanwụ odugbo tiko dike etu ka mapụ lapụ nọ na-abụ odigbo etu ka onye abaghị mmụaba mụrụ dike na-abụ ya na anaghị si na-eme nwanne na-aba nweli nwa ugwu na ababa odogwu ugo gbuzo na anamụ onu ụmụ okwa n'onu mmanwụ otikpọ ogene ndị Anambra ọ bụ okorobịa etu ka nọ na akpọrọ mụbụ mmanwụ wee kpake mmụọ ka ntieli ihe egwu ọsịtịsị egwu si m ụsa ndị alịa ka tomu ka otie m mmanwụ etu ka mapụ lapụ nọ ya na anaghị si na-eme nwanne na-aba nwere nwa ugwu nọ na bebe kedu maka eseso onwe ọgala nwanne gị eseso agbara ọwọ ya jaharụ mbọsị ahụ na odi ikpe etu ka dike na ọ chọọlụ mụbụ mmanwụ mgbe Jesu bebe gwolu ya egwu eseso na o mere ma ọfụma arụ mali nwere ebe emegwu otikpọ ogene ndị Anambra isiokwu nọ na be anyị ugo gbuzo na anamụ onye mere nwaanyị ka ọ mali nwoke n'ọnya zighị akwụna mgbe ọ na-agachi ụtụtụ hụrụ onye ọbụla aga n'iru ọlịa ma etieli ya ọlụ o jee bido ọlụ n'isi etu ka mapụ lapụ nọ kedu maka chedu ụdọ mụchedu nnadị dọmụ n'ọnya mụrụ oke nwa odogwu chedu so n'ọganigwe chidu so na-ejege nje ya eze nwa mmanụ eme na oso na nnukwu mmanwụ nwanne nna dị nwobi kedu maka apọsụl nwa mmanụ eme nwanne gị ntako isi ike eji eme nwanne onu ụmụ ụkwa n'onu mmanwụ eze si na chi nye na odi ikpe etu kenemeko ntako isi ike eji eme ụtọ ndị eze anyị unu ekwere ka ndị ilo bata n'ime anyị
mana ka ụlọ mmadụ erigo nne ndị eche ogwe eli ọkwa akarịghị ọgbụ ma nwaanyị erubere ha anya isi n'aka jiri ụdị ikpe tuke dike ọ dịgo mma etuka ma ọbụla pụ nọ eze nwamma na-eme shedu ụdọ mụchedu ọbara nwa abịalụ wee rubego isi mana na oke mmanwụ na-ebuzoro ụkachi obodo ụkachi ọ bụla obere mmanwụ chemba investmenti ka anyị ncha na-eme ọgbọ olingo ka anyị gbana n'obiene na marize nwaọba obi eberi liju ahụ obi ebe amụlụ chamba na alụnụ